Ekwensu a na-akwa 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 mmiri na tanker. Tanker bụ leaking ka ọ na-eme, and mmadụ amaghị ebe mmadụ ya agbaje agbaje na head bridge. Biko nụ, anyị nwa park ya n'ụgbọ anyị na-achọ ka anyị nara ha benjọ. Tanker a na-eleak eleak, ndị ekwensu a n'ebe a na ọ nọ o je woro rag wee jee pasha the thing. Ka o si eleak na bucket ya dị n'azụ ka ọ na-eji apachenye. Just imagine, eh? Biko nụ, enweta trygo m ịnweta honorable ekwensu a na-akwa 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 mmiri na tanker. Tanker bụ leaking ka ọ na-eme, and mmadụ amaghị ebe mmadụ ya agbaje agbaje na head bridge. Biko nụ, anyị nwa park ya n'ụgbọ anyị na-achọ ka anyị nara ha benjọ. Tanker a na-eleak eleak, ndị ekwensu a n'ebe a na ọ nọ o je woro rag wee jee pasha the thing. Ka o si eleak na bucket ya dị n'azụ ka ọ na-eji apachenye. Just imagine, eh? Biko nụ, enweta trygo m ịnweta honorable.